Parara! Ngwa sonyere m ka anyị jiri nkeji abụọ na ọkara sie ọtọ maọbụ ikoko maọbụ ịkpa nkụkọ. Ọ dabere na mpaghara ebe isi nakwa ihe unu na-akpa ya. Dịka ọ dị esi n'ụlọ ụka na-alọta mabanye n'ime ahịa, masị ka m weregodo ihe a tinyetụ n'afọ tupu m amalite isi ya bụ ọtọ maọbụ ikoko. Ị nwere ike gaa jụọ m kedu ụdị kerimere bụkwa n'ihe a salad na akị Hausa. Aghọtachiri m, ọ bụrụ nkọnye ka nwansị ga-aghọtachiri speak legolo maka confusion. Ka ọ dị ugbu a ebe a ka m nọ na-akpọfigodo onwe m. Ka ọ dị ekunyerele m ọzọ n'ọnụ si ngwa were ị na-ata etinyela m ya n'ọnụ asị nga kpọfetụgodo onwe m tupu nke a salad agwụla ka agaala na-abanyezie n'akị Hausa. Atachara m were mmiri ṅụọ si ka m zụtụ ike nwa nke nta tupu m abanye n'ime usekwu. Abanyela m n'ime usekwu. Ihe ndị a niile bụ ihe m ga-eji sie ọtọ maọbụ ikoko maọbụ ịkpa nkụkọ. Nke a bụ azụ oyiri, nke a bụ ose mmiri, nke a bụ ayo, nke a bụ ogiri bekee, ji mvụna, nchụanwụ, ayịya, mmanụ nri, nnu. Ka ọ dị ugbu a nọ m ọdụ na ime usekwu ma ọ bụ naanị m na-enwe mmasị ịnọ ala n'ime usekwu eme ihe. Anọ m na-abachasị ya bụ mvụna. Dịka m bachachara ya ma bịa kwọwazie ya akwọ n'ihi na tupu ga-eshie ikoko maọbụ ọtọ ị ga-akwọ ya akwọ. Ị ga-akwọ ji mvụna. Ọ bụghị ji niile ka a na-eji esi ikoko, a na-eji ji mvụna. Akwọchala m ya ka ọ dị ugbu a situwa azụ m n'ọkụ. Dịka ọ dị awụnyewala m mmiri m ga-eji sie ya bụ ikoko maọbụ ọtọ. Ị ga-etinye ya mmiri otu ọ ga-ezuru gị, otu ọ ga-egere gị ikoko. Ebe a etinyesiri m obere ogiri bekee nakwa ntakịrị nnu na ayo na-agwakọta ya n'ihi na ana m enwe mmasị ntawa maọbụ mmiriwe ikoko m ka ọ hapụ ị na-atọ mmiri mmiri ma na-agwakọta ya ọnụ ugbu a ka m bịa kpunyewezi ya n'ime ọkụ. N'ime ite a ihe dị n'ime bụ ma mmanụ nri ma ayo ma azụ ahụ m chịtụrụ echitụ ma ogiri bekee ma nnu ma ayịya nakwa ihe ndị ọzọ. Ị ga-eme ya eghe n'ihi na achọ m ighe ya eghe. Taa akpụnyewala m, akpụnyechala m ya, kwuchizie ya ka m hapụ ya. Ile anya gahụ na etinyeghị m ya ngaji ozugbo mkpunyechara ya, hapụrụ m ya ka ọ sụtụcha n'ihi na ọ bụrụ na itinye ya ngaji ozugbo ikpunyechara ya ọ ga-agbarisi. Ka ọ dị ugbu a hụla na ọ gbaala mkpụrụ. Ọ bụrụ na ị naghị enwe mmasị ka ọ gbaa mkpụrụ otu a, ị nwere ike tinye ya ngaji ozugbo ka ọ gbarisie n'ihi na ana m enwe mmasị ka ọ gbaa oke mkpụrụ. Etinyesiri m obere ngaji ọ gbaritụ nwa nke nta. Etinyewala m ya nchụanwụ n'ihi na oge ela emepesiri m otu tupu m etinyewa nchụanwụ. Tara! Onye chọrọ ikoko gwa m ebe ị nọ ka m butere gị ya n'ihi na ikoko anyị gara ala bekee, ọ gara ala.